Nke a bụ Mobilephone TV. Igbo ekele m unu, Igbo mma mmanụ. Igbo ekele m unu, Igbo mma mmanụ. N'isiokwu anyị n'ụbọchị taa wụ ịma na ekwentị gị ma wụ your smartphone, ịma na ọ wụ mmụọ nyocha dịrị gị, ọ mmụọ na-enyocha na-esogharị gị. Bekee kpọrọ ya ọsị why your smartphone is your monitoring spirit. Biko na ịga n'ihu maka oge adịghịzi, agwa anyị na oluwa na ha even oluteghị erute sef oge adịghịzi. Ịma na ekwentị gị ma fonu gị ọ wụ ihe anyị na-akpọ na bekee, ịma na ọ wụ monitoring spirit. Ịma na ọ wụ monitoring spirit nke gị nwa wụ onye ji fonu ahụ. Ma ọ na-asị m kwuo, ịma na monitoring spirit ka ọ wụ dịrị gị. Ịma na ekwentị gị ahụ eji ekwu okwu wụ smartphone gị. Ịma na ọ ya nwa wụ onye iro nọ gị n'ime ụlọ, nwere ike ibupụ gị n'ama, nwere ike ibupụ gị n'ezi ma ị gaghị ama. Ịma and ọ bụrụ na abịa nnukwute mistake ị nwere ike ime in life na ndụ a wụ ịnwa anwa ga were ihe ọbụla dịghị ezigbote mkpa, ihe ọbụla dịghị ezigbote mkpa, ihe ọbụla ị nwere ike iji rie uru, ihe ọbụla bụ ihe nzuzo ị chọrọ izo ezo, i were ya ga tinye n'ekwentị gị, i were ya ga store na fonu gị. Anwakwana ya anwa, ọ dịghị mma. Etikwana ihe ndị ahụ ebe ahụ. Ọ bụkwa na iche na izo onye ya n'anya nke gị na anya nke eji wụrụ mmadụ, ọ ihe zoro ezo ka ọ wụ. Ma n'anya ụmụ ọjọọ ndị a mfụ na-eme operate na ụmụaka kịta na-afụ n'ife na-afụ na nzuzo, onwekwa ihe ọbụla izoro. Ka m gwakwa gị nke na-eme eme, wepụkwa ụmụ ihe ndị ahụ ebe ahụ. Ichekwa na izola, iwere ma foto dị aṅaa, ikwesịrị ịmata ụdị foto na-ekwu ya. Ụfọdụ dọkụmentị skanụ sevuo na fonu gị, i were banking statement gị na ụmụ ihe dị iche iche, nọmbas dị aṅaa debe na fonu gị n'ụdị na izofuoro gị, iwere gị ezofuoro nwunye gị ma ọ ụmụ gị ma ọ kwanụ ndị mmadụ ka anya ghara iru ebe ọ wụ. Sikwa ebe a pụtawa. O nwere ndị nwere ike ịga manye nwa aka ebe ahụ were ya na-agwa agwa. Biko ọ ga-amasị m ka unu lee ihe onyonyo a ma vidiyo nke anyị na-eme n'ụbọchị taa site na mbido legide lechaa ya ka ọgwụ. Ị ga-aghọta ihe buru ibu, ihe mere anyị ji eme ka ị mata na your smartphone wee monitoring spirit dịrị gị. Oge ebe ị kwesịrị ịtụkwasị obi, oge ihe ị nwere ike ịtụkwasị obi, ị nwere ike izo informations ma ọ ihe dị aṅaa. Anwakwana ya anwa. Smartphone gị ọwụkwa your friend, o nwekwa enyi gị ọwụ. Ị nwere ike iche ma ọ wụ enyi gị, o nweghị enyi gị ọwụ na ọwụ. Ị nweghị ike ịtụkwasị obi. So onye ọbụla ị na-eme ka uche gị dị na ya. Echekwa na smartphone gị wee ebe mgbaba siri ike, ị nwere ike iwere ụmụ ihe dị aṅaa. Ị kwesịrị ịma ihe m na-ekwugasị ihe ndị a were gaga zofuo. Mba, ndị izorie wụ ndị na-enweghị ihe ama gbasara kọmputa, sọ ndị izorie. Ọwụ hackers ka ị na-ezoro ihe ndị ahụ. Ọ ndị na-enweghị nke do ha anya ka ị na-ezorie. Ọ bụrụ na ijeje labara ahụ na ụdị na ịlọkụ go fonu gị, ndị lọkụrụ ya wụ ndị na-amaghị ha na-akọ. Ọ ya ndị lọkụrụ fonu, ọwụ onye ọla ka ịlọkụrụ fonu. So lee anya na vidiyo a, na-eruo n'isi ka ịghọta ihe menụ fonu gị ji wụrụ monitoring spirit dịrị gị. Biko na ịga n'ihu. Ogu Emmanuel bụ aha m. Biko unu gaa na YouTube page m
na YouTube channel mụ na subscribe YouTube channel nke wụ Ima24 TV. Unu gakwa na Facebook page m wụkwa Ima24 TV. Unu hụ ebe a ede like, unu eklikie like. Werenụ vidiyo a tụsasịara na ya, tụsasịara kere ekwu na ibe ndị mago ma ndị enemy. Were tụsasịara ya onye ọbụla. Unu nwere ike imepe ọtụtụ mmadụ anya ka ha ghọta nke na-eme maka na ihe ọbụla efu a na-eme n'oge adịghịzi. Ọ ya mere eji dịka na-eme ọsịsọ. Ụfọdụ mmadụ na-akpachapụ anya were ụmụ ihe siri ike, ụmụ informations dị anya ga wụba n'ime foonu ha, jee were dewe n'ime foonu ha na-amaghị na smartphones ọwụghị onye ọbụla ka a na-akpọchiri ya dịka otu nsi kwuo na mbụ. Ihe ndị anyị were ga tụba n'ime foonu gị n'ụdị na idewere na save kpọchie ya. Ị ma na o nwere ndị nọ somewhere, ha nwere ndị nọ n'akụkụ nwere ihe ha nwere ike iji na-agụ ihe ọbụla dị n'ime foonu iji handset iji n'aka, ha na-amonite ya. Ịhụghị mana otu a ndị mmadụ nwere ike isi monitor foonu gị ka gị nwa na onwe gị nwekwara ike isikwa monitor nke ndị mmadụ. Otu a ha si enyo foonu gị dịka otu esi enyo ike ndị nsọ ma ọ na-asị nkwuo, ọkwa otu a ka ị nwere ike iji foonu gị wee nyoo nke onye ọzọ ma ọ bụrụ na ị mara otu esi eme ya. Maka ihe niile nwere usoro, o nwere otu esi eme ya. Mana asị ga-eme m vidiyo ka m bịa ịkụziri gị otu esi eji foonu gị wee na-enyo nke ndị ọzọ. Ịhụghị maka m ji ekwu ihe ọwụ na ị ga-aga ịgbaji chọọkụ ma ọwụkwa na ịga oke skuul ma ọwụkwa na kọmputa expert tutu ị nwee ike ịma otu esi eme ihe ndị a. Onye ahụ nọ n'akụkụ ọwụ na ọ chọọ o were foonu nke gụọ WhatsApp messages niile, ozi niile ị nweta na WhatsApp. Ọ chọọ nọ n'akụkụ were foonu nke na-agụ ya. Inweta ụzọ messages 10 ya nweta 10, o nweta kọpị. Handset ahụ trọst ebe o buru ibu maka iche na ịkpọchi gị ya. Ịkpọchiri onwe gị ọwụkwa ndị ụmụ ọjọọ amụ na ka ị na-akpọchiri ya. Mba, dịka ntị kwuo na mbụ, ha na-afụ n'ife na-afụ na nzuzo. Ịhụghị so ụmụ ihe these days, ihe dịka ụmụ ihe contact list ndị ebe ị na-edebaju aha ndị mmadụ, ide John, ide aha, ide nọmba John, ide adreesị John. Ụmụ ihe dịka messaging apps ndị a dịka WhatsApp, Facebook Messenger. Iwere ụmụ ihe dịka foto dịgasị aṅa, oge ụfọdụ ọwụrụ foto ruru unyi, oge ụfọdụ ọwụrụ secret information, ịchọ ka onye ọzọ nwee idea. Ụmụ information zoro ezo, ụmụ letters dị anya eskanụ tii na foonu gị, ụfọdụ documents na ụfọdụ code. Gasịrị ụmụ sensitive banking informations, ihe iji aga n'ụlọ akụ aga adọrọ ego, informations ya iwere tii na foonu gị. Ka m gwakwa gị agwa, ihe ahụ idewere ebe ahụ, enwere ndị ọwụ na ha chọọ ha amanye aka ga were otu ha siri chọọ. Ị gaghị amadị sef, enweghị ike ịma. Ha chọọ ha amanye aka were otu ha siri chọọ, mee otu ha siri chọọ. Ọwụ nọ information n'ebe a nwere ike ịbara ha uru iji gwuo gị wayo ma ọ igwu ndị nọmbas ha dị na foonu gị wayo. Ha were ya mee ma ọwụ na ha chọọ ime ya. Mana ikpokọta ihe a niile ọnụ, ihe m na-achọ ka unu ghọta na vidiyo a wụ na ihe ọbụla ị nwere, kpọọ ya ihe dịka foonu ma ihe ọbụla a sị na a na-akọnekti ịma all these connectable devices, ị nwere ike iji communicate gị na mmadụ ji emekọ ihe. Achọ nke ịghọta na ọwụ monitoring spirit dere gị, ọ na-enyo gị, na-erekwanụ gị maka ọ na-ebupụ gị n'iro, but ịma gị. So ihe ọbụla ị were tii na foonu gị, na smartphone gị, burukwa ya n'obi taa na ọwụ sọsọ gị ji information ahụ,
mgbe na mgbe ọ na iwere tinye na fonu gị. No wonder ọ ya mere ihu all this oge ụfọdụ ndị music stars ndị a musicians ndị a, ụfọdụ football heroes and stars ndị a, ụfọdụ entertainers ndị a na-akụ egwu, ndị a na-eme anya obi ụtọ, ụfọdụ ndị VIPs, ụfọdụ ndị nọ na gọọmenti, maka ndị anụkwatacha anụ oge ụfọdụ ọ na-eme ọ na-adị ama na ọ na-adị ya surprise ala anya ụmụ informations ma foto dị anya ha ma ha sere tinye n'ime fon ha, ndụ nwe onye ọzọ nwere kọpị ya. Ilezi anya pụta na Facebook, enwe na Facebook, pụta na social media, oju everywhere. I wonder, kedu nke na-eme eme? Because ịma na fon gị onwe onye nyere ya, ọsọsọ gị nwajie. Nke wụzi na ihe izoro ezo n'ime fon gị apụtara na social media, ụwa niile ahụ ya, agba ya n'anwụ. Epụta na wonder how manage. Ị maghị na akara ngwa eji ekwu okwu ekwentị gị amanye gị aka dịka ofe Owere, ofu agụ nkwọ nọ n'akụkụ amanye gị aka, ọ maghị ihe niile dị n'ime fonu gị. Ọ kpachapụ anya were wepụta ya na public platform, wepụta ya na social media ka eji wụọ gị n'ala ma ọ ka eji chịa gị ọchị. Ọ na ile anya oge na-adịghị anya o tetugo obere aka, o nwere mgbe Facebook account, o nwere one guy, one very popular, achọrọ m ịkpọ aha ya sorry, a very popular Igbo gospel musician, onye Igbo ọ na-akụ egwu ụka ama ya ama. O degoro ọtụtụ mmadụ egwu. Ihe a na-agwa gị onye ahụ Ọnịcha ka ọ nọ, ịghọtala, onye na-agwa gị ihe Ọnịcha ka ọ nọ, ụnụ ndị nwere anya ime mmụọ otu anyị siri nwee gwana ịmatụ ụfọdụ ekele ma inwe anya ime mmụọ so ịwụrụ ndị nwere mago ode version anya ime mmụọ otu anyị siri nwee, ị kwesịrị na ịnụgo na o nwere mgbe ọ nọ Ọnịcha, ọ bịa ju over the social media, this popular gospel Igbo musician. Ọ hụ na ọ nwere ofu agụ nkwọ jeje hack ya Facebook ya, and ọ dị ka ihe ji hack ya Facebook ya ahụ, ha bịa chọpụta na akpọ ya na onye a na-akụ egwu ụka, a na-akpọ ya na chọọchị isi dị iche iche, a na-akpọ ya n'chọọchị isi dị iche iche ka ọ bịa kụọ egwu. Nwa ebe na dem invite ka ọ bịa kụọ egwu onye ama ama, ngụ ofu egwu ebe ọnụ nwere ike itiwe mkpu. So onye a ga-hack ya Facebook ya, o wee wụrụ na this gospel musician na ndị nwunye mmadụ dị na mma, ihe ọ na-eje na ndị madam, ebe ọ na-eje ebinye aka wụ ọ aga n'ụmụ agbọghọbịa nọ ndị nwunye mmadụ, wee ebe ọ na-aga etinye aka. And foto niile ha sekọta, ma foto niile ndị nwunye mmadụ a na-ese ma ebe ha gba ọtọ ma gịnị, na-ese ndịrị ya, ọ na-eti na peji ya, ọ na-ezo na Facebook page ya. This hacker jeje binye aka na akaụntụ ya, chepụtasịrị ihe niile, gbaa ya n'anwụ, mpịtị ya na-ekwe, ụzụ a na-atụ, ndị mmadụ na-eti ebeo, ndị nwere idea ha na-eti ebeo, nke na-eme eme. Onye a bụ onye na-agụrụ anyị egwu ụka, na-eprichiri anyị site n'egwu ya ka anyị chegharịa. O wee bụ na ọ na-ede ihe ọzọ. Ihe nji ewetebe ihe ahụ ọwụkwa na mata gbasara m, nwekwe bụ osi wee gbasara m, kama na oji mee ka unu wee ghọta na ihe ọnwụ na iwere iche na iwere zoo n'ime fonu gị, onwekwa ihe ọnwụ na izoro. Ndị izori ewu ndị iti, ndị izori ihe na fonu, ihe ọsọkwa gị tụọ na ọsọ gị si lọkụwa ya, ịlọkụrụ onwe gị. Onye chi ịmanye aka na fonu gị n'idide ịbịa kpọpe fonu gị, ọ nọ by the side o were fonu nke ya, ọ ma ihe ọ ga-eme. Ọ nọ by the side o were laptọp, ọ ma ihe ọ ga-eme. Ọ gụọ ihe niile dị na fonu gị, ọ chọọ were ịhụ gị. So ndị a na-agwa gị, ndị ha kasị ha ọrụ ha ebe smartphones anyị na ndụ anyị dị na ndụ anyị bụ, ha bịara izu, gbuo ma laa n'iyi. Ọ dị a job. Ha bịara izu, gbuo ma laa n'iyi.
so ichekwa obi gị na-agwa gị na ị na-edebe ihe n'ime foonu gị ma ọ na ị na-ezo ihe na smartphone gị, uche gị dịkwa ya na onwe ihe ọ na izoro ezo ebe ahụ. Ịhụghị? So anwazikwala anwa ewere ihe dị aṅaa, anwazikwala anwa were ihe ọ ga-eme ewepụ ya na public ọ gaghị emetụ gị n'ahụ. Enwekwala anwa were ihe ọ ga-eme ewepụ ya na public ọ metụ gị n'ahụ were gaga tinye n'ime foonu gị. Anwekwala anwa were ihe dị gị mkpa tinye na foonu gị, maka ọnwụ na iche na izo gị onwekwa ihe ọnwụla izoro. Ịhụghị? Foonu gị ahụghị ebe ị nwere ike ịtụkwasị obi iwere foto dị aṅaa, ụmụ banking informations na ihe dị aṅaa ga-aga taịpụ ọdebe. Anwakwala ya anwa. Ọgwụkwa ebe ị nwere ike ịtụkwasị obi were ihe ndị a ga-adebe, iwerekwa ya debe ebe ahụ, onwe ndị idewere ya. Iwọchị ya even today, ụbọchị taa, enwere ụfọdụ ndị VIPs, ụfọdụ big entertainers a na-anụ aha ha anụ, powerful people, powerful civilians. O nwere ndị ji ha n'ọrụ. Kedu otu ha si jide ha n'ọrụ? Otu ha si jide ha n'ọrụ bụ na a ga-aga hack ya their phones, a hackịrị laptọpụ ha, were foto ebe ha na ụmụ nwaanyị ndị ọzọ ma foto dị aṅaa ha zoro. Ha chọọ ka nwunye ha, ha achọghị ka nwunye ha hụ foto a, ha achọghị ka onye ọzọ hụ foto a, ha ga-were foto a. Otu ha were foto a, ha akpọzie onye ahụ na fon, gwa ego na ọ ga-akwụ ka ha wee nwee ike ịhapụrụ ya foto a, ka ha ghara iwepụta foto a na soshal midia. Ndị a na ha gwago ego ole ha na-akwụ iji kpuchie ụfọdụ secret, ha gwago ego ole ha na-akwụ iji kpuchie ụfọdụ ihe nzuzo ewepụtara na fon ha ma ọ na laptọpụ ha, ha che na ha zoro ezo. Ọ na-agwago ego ole ha na-akwụ, ị gaghị ekweta. Mana ihe a na-agwago ihe na-eme eme, ihe bekee na-akpọ ya blackmailers. So abịa blackmail ndị a, ejide ha n'ọrụ, ha na-akwụ ụgwọ. Ụfọdụ nwere ike iwu nwunye mmadụ, ọ bụrụ onye mago onye di gbagotere, ọ bụrụ na ụmụ nwaanyị na-aga ụmụmago crayfish waka ndị a, ọ bụrụ na onwe ka o si gaa ije dị aṅaa were ezo na fon ya, ọ bụrụ onye ama ama, ndị akwaghata information a ejie na-adụpụ na-anapụ dị emume na ego, ọ na-akwụchi, ọ na-akwụ ụgwọ, a na-eme eme. Rukwa n'ụbọchị taa, imerime n'ime ndị VIPs a na-akwụ ụgwọ a na-agwa gị. Ndị blackmailers ji ha n'ọrụ. Ụfọdụ ha amaghị ebe ihe na-eme ha si, ha amaghị na onye information ha were tii na fon ha. O nwere ike ịpụzi na suspect, ịmago ị na-enyo ụfọdụ mmadụ, ndị sekretarị gị ma ndị gị na ha na-arụkọ ọrụ ma ụfọdụ enyi gị, ị na-enyo ha enyo, ị maha na fonu gị ka ndị hackers si weta ihe ha ji ejide gị n'ọrụ. Ịghọtala? Ihe nwere ike iji chee na nke gị dị save ma ọkwa na onwe onye na-aga na fonu gị bụ ihe izizi ga-edebe gị save, ọwụ na mmadụ aga na fonu gị. Nke mbụ, unless iwe ogbenye, ịmaka iwu nobody, onwe onye ma onye ewu. So otu ahụ na-enwe onye ma onye ewu, information dị na fonu gị onwe ihe ha ji eme, maka asị ka ere ya ere, onwe gị onye ga-ekwe azụ ya. Gị nwa na onwe gị nwedị information enwe, onwe gị ego ị ga-eji si ka ị bịa kwụ ụgwọ ka a ghara iwepụ information a na soshal midia. Ịmago na ụbụrụ ogbenye ewu, onwe ke information ị nwere ga-enwekwana weight, ị nwere na image. So mana ọ bụrụ ndị a nwere ịmago a very big social media following, ama agafee na street otu onye ọbụla ma onye ha wụ, ha kwuo okwu a na-ama na ha kwuru okwu, ọ dị ndị a ka a na-ede, ahụghị ndị ogbenye, ahụghị nobody, maka onwe ha ji information gị nwee eme. Mana ha need ya, ọ na ha chọọ ya, ha ewere ya, uche gị dịkwa ya. A na hack ya okwu gị na mmadụ na-ekwu na phone, WhatsApp messages gị, mago normal telephone conversations, onweghị nke dị save. Ha chọọ ha akọpịrị ya, ka ị ghara ichekwa na nkata gị nwa lụrụ nwaanyị debe n'ụlọ na-akpa wit nwunye onye ọzọ. Achiji eme gị ihe, a ga-eme gị ihe. Achiji akpụgharị gị, a ga-akpụgharị gị. Achiji anapụ gị ego, a ga-eji anapụ gị ego.
so ihe ọbụla ị na-eme with smartphone gị ma akwa na ị tọrọ atọ ma akwa na aka ọzọ nwere ike inweta nwunye but n'agbanyeghị o nwekwara ụfọdụ ihe ndị nwere ike iji mee ịmago iji mee ya ka ndị hackers ma ọkwa na ndị ga-amanye aka na foonu gị ka o siere ha ezigbote ike. Ọ bụrụ na ọ dị impossible mana at least ka ọ dị difficult ka o siere ha ike ịmanye nwa aka na foonu gị. O nwere ụfọdụ ihe ndị nwere ike ime ka ha ghara ịmanye nwa aka ihe ndị ahụ idewere na foonu gị were ịmago easily. So enwere m vidio m meburu n'oge gara aga. Ọ bụrụ na asị m kwuo, ọ ga-amasị m ka ị gaa lee vidio a. Enwere ike ile anya na ihu screen vidio nke m na-eme ugbu a. Ị nwere ike ịhụ the vidio, lee ya anya ọfụma, lee title ya, were gaa lee ihe ị nwere ike ime ka ị nwee ike ịmago gbaa foonu gị ogige ma ọ gbaa ya fensị, tii geeti, kpọchie, jide kii. Mana ma ọkwa na a na-ama fensị ama ahụ ka uchegidekwe ya uchegidekwe ya. So ọ gị maka ọ dịrị ịma saiz fensị ị ga-arụrụ foonu gị. Mana vidiyo a m mere, gaa n'ụlọ ya, ị ga-aghọta otu ị ga-esi ịmago protect your smartphones and ịmago devices ndị ọzọ ị nwere. Gaba na ahụ gaa chọọ vidiyo a na YouTube, unu elele ya. Okay, so nwere so many ihe a na-akpọ softwares, software awụ ụmụ applications a ị gaa na Play Store na Google ebe isi a download te WhatsApp application itinye na foonu gị, download te Facebook itinye na foonu gị. Ụmụ ihe ndị ahụcha softwares applications anyị na-use. O nwere nke n'ime ụmụ ihe ndị a na-enyere aka iji wee manye aka na information ma ọkwa na ihe izo na foonu gị. O nwere nke nnukwu ya nke ahụ nke foonu. O nwere nke nnukwu ya na-arụ ọrụ dịka nke foonu, maka na nke ịhụ na-ekwu okwu ya na-eti mkpu esi na-arụ ọrụ dịka Panadol. Ọwụ dị ahụ Panadol. Unu ụchazie ntị, chọọ na ofu ihe tii na ntị, ụchasịa ya ka unu gee ntị. Nke nnachi ikwu okwu ya na nke the main Panadol, ọwụ dị ihe unu na-ege since. Ndị a ga-asị mata ufe burukwa bịa, kedụkwa nke wụ the main Panadol na nke na-arụ ọrụ dịka Panadol. Dịka iji maatụ, o nwere spyware. Na-agwụ na ihe a spyware dị o buru ezigbote ibu. Ọ bụghị ibu o buru awụ nọ n'anya, but ọrụ ọ na-arụ o buru ezigbo ibu. Very massive and very expensive. Ọ gara ọnụ. Price eji azụ machine a na-agwa gị, ọ na-arụ ọnụ into millions of dollars. Ọ bụghị nwa ego ka eji azụ ihe a gọọmenti ji enyo mmadụ ma ọkwa na enyo ndị ha chọrọ inyo. Ihe a na-ekwu okwu eji enyo ndị mmadụ ọkwa na ole ndị mepụtara ya. Ndị rụrụ ya onwe ofu ụlọ ọrụ nọ na mba Israel. Ọ ha nwa rụrụ ya. Aha ya bụ Pegasus ka a na-akpọ ya. Ịghọtala? So spyware m na-ekwu okwu ewu ihe eji enyo ihe m na-ekwu okwu ya. A na-eresi ya sọsọ ndị gọọmenti ka a na-eresi ya na ndị na-ahụ maka ịmago nchekwa ma ọkwa na security na obodo ndị gọọmenti. That is ndị na-arụrụ gọọmenti ọrụ. Ọ ndị a na-eresi Pegasus a na-ekwu okwu ya. Ka o si arụ ọrụ Pegasus ahụ, ọ na-eme ọbịa ya banye into system. Otu ọbụla ọ sọkwara foonu ahụ dị, otu ọbụla ọ sọ laptọpụ ahụ dị, otu ọbụla ọ sọ kọmputa ahụ dịrị, mago no matter how smart ọ sọrọ ya dịrị, ọ ga-abanye n'ime ya. Ihe ọ na-ejikwa n'aba n'ime every system, every phone, every laptop ma whatever, nwe ya na-akpọ vector.
so vector ihe na-enyere ha aka iji banye n'ime mago penetrate n'ime phone ọbụla idewe n'ime laptop ọbụla idewe n'ime kọmputa ọbụla idewe. Ọ bụ eziokwu na gọọmenti na-eme ha bịa ha claim na ihe ha ji wee tụbata makwa na ihe ha ji wee zụọ Pegasus ahụ ha na-eji na-enyo ịmago ndị a na-emebisi obodo ihe dịka ndị insurgency makwa ndị terrorist organization a nọ maka ya ka ha ji azụ Pegasus a. Mana onye ọbụla ma nke na-eme eme na ọwụchaghị eziokwu ọwụchaghị eziokwu. Ọ na-eme ha zụbata ya ndị ha na-ejikarị ihe a enyo bụ ndị ije ha na-edo ha anya ihe dịka ndị na-ada akwụdo ha ma ndị sọpọtụrụ gọọmenti ha. Ndị gọọmenti na-ejikarị ya enyo ha na-eji enyo ndị nta akụkọ ịmago ndị jọnalist a onwe ndị nke na-edekarị ma ọ bụ onwe steshọn na-enyekarị ha nsogbu a na-eji enyo ha ka mara otu adị igbu karịa ha ma ọkwa na ịdị na kọntrolu ha ma ọkwa na mara otu ọpụ ha na mbata siri dị. A na-eji enyogasị ihe dịka ndị opposition parties ụmụ ndị opposition party a na ụmụ opposition groups ndị a na ndị isi ha a na-eji amonitọ ka ha si eje na-abata. Ndị ọchịchị na-ejikwa ya enyo ihe dịka ụfọdụ ndị nwe businesses ma ụlọ ahịa buru ezigbote ibu ọwụkwa ije meghe ụmụ ihe kọntena ndị a na-eme expect na gọọmenti ga-enwefe ịbịa anya oge nwekwa ha ji ga-eme. Ha na-ejikwa enyo ịmago ndị VIPs ndị agbagote n'obodo ndị powerful persons a ndị a na-enye nsogbu ha nọ na gọọmenti mana ha akago ndị nọ na gọọmenti. Ndị gọọmenti na-ejikwa ya enyo ihe dịka ndị a ha na-aghọta dịka ndị iro ha mago their perceived enemies. Ịghọtago onwe ndị gọọmenti na-aghọta dịka ndị ahụ ezigbote ndị iro ha. So ya ka gọọmenti na-ejikarị mashin ahụ enyo. Ha enwekawa time maka mụ na gị ịhụgị kama ihe m na-agwa gị ọ bụ na ha chọọ iji mashin a ha chọọ iji wee nyoo gị onweghị ike ọbụla nwere ike ịzọ gị ha ga-enyo gị nwee ihe na-enwe ike inyopụta na ndụ gị. Fonu gị every devices ị nwere laptọpụ kọmputas ha ga-eji mashin a baa n'ime were information ọbụla ha chọọ ha ga-eji monitọ ihe ọnwụ na-eji fonu gị na-eme. So ka uche gị dị ya mago otu ụdị ka mashin a na-ekwu okwu ya ịhụgo ya na edikwa save fonu gị adịghị save ịhụgo ya. So enwere ike ọ bụ na oge ka ha chọrọ inyo ịhụ na ịghọla target ha atụkwasị anya ha ebe ị nọ otu a ka ha ga-esi na-enyo gị na-ama otu isi eje na otu isi abata. Ya mere m ji mee ka ịghọta na akara ngwa ma ọkwanụ ekwentị iji akpọ mmadụ a na-akpọkwanụ gị were ụfọdụ ihe na-eti n'ime ka uche gị dị ya atụkwasịkwana ya obi ịhụgị ọ dịghị save it is not save at all. Anwekwana nwa were ihe dị aṅa tinye ana m ekwu na-ekwusikwa ike unu anwekwana nwa were ihe dị aṅa tinye ihe ọbụla ị hụrụ nwere IP onwe ha na-akpọ IP address like otu a fonu dị now fonu nwere IP address laptọpụ nwere kọmputas nwere even CCTV cameras o nwere IP address. So ụmụ ihe ndị nwegasịrị IP addresses ọ dị very risky. Ndị achọ ịba n'ime dịka ọ ga-awa ha isi ha bakwa ya mgbe ọ na ha ji chọọ ịba pụta mgbe ọ na ha ji chọọ ịpụta ịhụgị. So oge ụfọdụ o nwere ndị na-azụ ihe dịka ụmụ smart TVs ndị a were gaga dewe na bedroom. Ile anya nwere kamera na-ada adịwa n'isi ma ọkwa n'ọnụ smart TVs ndị a hụrụ. So nke ị dọwara na palọ gị nwere kamera ahụ ọ dịrị onye ọbụla izi n'aha akị gị isi tụrụ kamera ahụ dị na that smart TV na-enyo ihe na-eme na palọ gị otu a ka ọ dịkwa na nke ịdọwa na bedroom gị. So enwere ike chemawa ezigbote ihe ka ị na-emere onwe gị. And watch most of our bedrooms ebe ọ na-etiri telivishọn a na-achọ ka telivishọn a fesie ịmago ka o lewe anya na elu bed maka ebe a na-anọkarị n'elu bed na-elenu TV dị na bedroom
ọ na-afịawa ịhụ mmadụ ọ gaga nọ n'oche na bedroom na-ele TV ọkwa n'elu bed ka ọ ga-eme legide ya ụra tụwazie gị idinye ana ịhụghị. So ka ị mara na onye aha ka ya dị TV o nwere ike isi ebe ahụ sete gị nwa ebe ị nọ na bedroom ịmago na-eme one or two things dị aṅa ịkwesịrị ịma ihe m na-ekwu ịhụghị. So ọ dị very risky, ọ dị very risky. Ime phone ị na-eyuzu ọ dịdị mma sef ịbịa na ma bedroom gị were edewe ebe ọ ga-esetenwu mmadụ. O kwesịrị iji phone gị mechaa call ịmanụ ị chọrọ ike nkwụcha imechaa call ịkpọcha mmadụ were phone akpụwie ihu n'ala maka na ọ na kamera ya dị n'elu ọ dịkwara izi onye ọbụla ha akịrị gị ịma ihe ebe ọbụla ị nọ with phone ahụ ịdị na-enyo ihe ị na-eme. So abịa na nke ikpeazụ na ihe onyonyo a ewekwala ihe ọbụla ịma dị gị ezigbote mkpa ewekwala ihe ọbụla nwere ike ịrapụta gị ihe dịka information ị were zo ezo tinye na phone gị. Ewekwala ihe dịka ụmụ bank details, bank statement, bank details gị ma ọkwa na ụmụ foto dị aṅa unu mana ụdị foto m na-ekwu ịghọtala foto ebe one or two things dị involve onwe ike ọwụ na gị na onye ọwụ gị na ya ihe nọ na foto ahụ enwekwala anwa were ya gaa tinye na phone gị maka itinye na phone gị ndị hackers hack ya phone gị ha ga-ewepụtakwa ya. So o kwesịghị ịtụ gị n'anya ọwụ na iruo echi ịnweta onwe gị na Facebook ma ọkwa na ụmụ ihe ma ga-ewere foto ahụ wee were ya iwe gị egwu ma ọkwa chepụta ya na ama ka onye ọbụla na-ahụ ya. Ụmụ ihe dịka security documents ndị a dị aṅa etikwala ya na phone gị. Wepụ ihe ọbụla na-ịchọ gị ka onye ọzọ hụ n'ime phone gị. Wepụ ihe ọbụla na-ịchọ ka onye ọzọ hụ n'ime laptop gị ma any of your devices ma tablet ma gịnị etikwala ya ebe ahụ. Ọ dịkwa too risky. Ihe eji eme vidiyo ahụ onwe ihe ọzọ na-awụ gị maka ndụ gị maka udo ọ maka your own peace of mind ka ume na obi wee nwee ike iru gị ala. Ọ ya mere eji wee mee vidiyo a so na-echetara gị ka iwepụ ihe ọbụla na-ịchọ gị ka ebupụta n'ama n'ime foonu gị. Ọ ya mere eji si na foonu gị na-arụ ọrụ dịka monitoring spirit maka ebe ọbụla ị nọ gị na foonu gị na ebe ahụ ibe biko ka ọ jụgodu n'oyi ka ọ jụọ oyi ịghọtala. Biko unu echefukwana subscribe na YouTube channel m Imatu4 TV ọ gaa na Facebook page m klik ịmago ebe ahụ edere gaa na Facebook page m Imatu4 TV klik ebe ahụ edere notification bell ịhụgị. Ọ bụrụ na iklik ya ọ ga na-ebupụtere gị videos ọhụrụ anyị na-enwe kwa ụbọchị Mọnde. Ọ ga na-eme mgbe ọbụla imepe foonu gị hụ vidiyo ọhụrụ anyị. Biko echefukwala iwere vidiyo a tụsasịgharị ya kelee ndị ikwu na ibe kesasịgharị onye ọbụla o nwere ihe a ga-amụta n'ime o nwekwara anya o nwere ike imepe ha. Ibe anyị ekene m unu. Igbo mma mmanụ. Igbo bye bye.